Ndị ntorobịa Umuatulu Ifiteani village Enugwu na kansụl ime obodo njikọ ọka akpọkuola gọọmenti Anambra steeti ka ọ gwa ndị ọlụ Operation Udogachi ka ha nyochaa aka ọlụ nke otu nwanne ha nwoke bụ onye ha na-ekwu na a na-atụ ya aka na ọ na-etinye aka na mpụ na arụrụala dịgasị iche iche a na-akpa n'obodo ahụ. Ha kpọrọ oku a n'oge ha bagidere n'ịkpọ ganagani n'ụzọ udo bụ nke ha mere na obi onye eze ọdịnala Enugwu bụ Igwe Raf Ekpe onye ọlụ ya bụ Chibụzọ Obidike gara n'ebe ahụ maka ọrụ anyị akụkọ a ka abịa ihe si wee mee. Isi otu ahụ bụ ọkaiwu Rafael Okonkwo bụ onye tụrụ Maazị Ebelengini aka ma kwue na ọ bụ ya napụrụ obodo ahụ ọkwa ọchịchị n'ọnwa Juun afọ 2024 ma bụkwazara onye nke na-akọ ọrụ ndị ọrụ nchekwa ngwa ọgụ ha ji eche nche ma wepụzikwe ihe onyonyo eji elekọta obodo ahụ. Na nzaghachi, Igwe Ekpe kwuru na amalitego inyocha okwu ahụ ma kwezie na Maazị Ngini bụburi onye a na-enyo enyo na akparamagwa ya ma kwezie na a ga-ama ihe mere efu na ewetara ikpe nkwụmọtọ n'okwu a. Oge ọ na-agwa onye nta akụkọ anyị okwu site n'ekwentị ya, Maazị Ngini gọnarịrị ebubo a na-ebo ya ma kwezie na ọ bụ nkata a na-akpa wee megide udo mmadụ ya.